Abraham Makagi. Ojufu. Hey, are you going to Tony? Hello. And why? Because you go to Milio. But you na where are the cool? And now, I'm going to Nigeria. Hey, thank you. Papa, we don't know. Yeah, well done, Dalo. There's something I know you are smoking. We need to talk about our. Which one are you smoking? What did you say there? Okay, bem do não bugava. Sugar. Is Okay, it the way okay. you look like I just Indian se hemp? cansou aí, que Uh, mudou. do this. Do this. Aha. You need the deliverance. Abraham Makagi. Ojufu. Hey, are you going to Tony? Yeah. Hey, enyi nwoke Icha. Okay. The guy Ichiego. Puro someone. Eso ki Icha, the boy Icha. Okay, man. So na otocha ogologo ka na ogologo gbara ịda dị mkpa. Mmadụ na-eyi ibi. Mmadụ na-eyi ibie. Mana unu nwoke obere amụ. Mana emezụ ọ dịka na-atụ asị. Nwoke na-agwa. Ndị nwe nnukwu afọ na-enwe obere amụ. Atụ asị. Nwanne m. Ọ na nke epelo. Ya, because onye ọnya. Ọkwa kwasịma na-abịa azụmahịa ahụ. Nkata ka na-agbasa gị. Iwe n'iwe. Mmenu gị ego. Ọ dịta icha that my brother. And ihe na ya pempe. Ọ dị ala. Isi na nwoke na-agwa dị. Campo. Isi na onye ọnya. Nna ọkwa kwasịma na-abịa azụmahịa ebe ahụ. Onye aka o si ejigharị ụgwọ. Ahụ ọdụkwu ya? Ahụ dịkwa ya n'ọnụ onwe ka o si eme o. Is your brother? Yes, onye na-abịa. You go boss o. Bọs. Ọkwa 200 o. I can take 200 naira. Man kitchen ebe ahụ 100 naira. Ifuru ma nke bebe ebe ya yi na-ere 200 naira. 200. Nyamụ. Ihe mgbachakwa ego ọ na-arịa Ka ntụgharị gị nwere mmacha. Ho ha. Onye fụka na mmadụ nọ mịa mbọ. bụ onye ịpara. Ngwa bụ onye ịpara. Man kitchen na-elecha everything. Asị ka m atụle gị. Mama, good afternoon. Na-enye 200. Jide. Ọ ga-enye m ego. Ihe mgbachakwa ihe a na-ere. Nigeria adị mma na-akụ esi wee dị mma. Adị m eri nke mmadụ biko. Bịa. Ihe nye m bụ 100 naira. Isi otu ngwanụ nke 100 naira eke m ịbụ n'ofe ba. Bịa. Ị na-apụ ara.